Nganga buru ụzọ, ọdịda eso ya. Kedu onye ị na-emere nganga? Ị na-emere m nganga mụ na gị so wepụta ụwa? Ọ pụtara na ị maghị na ụwa bụ onye n'isi ya? Onye ị na-emere nganga nwekwara ike ọ bụrụ ya ya eme ka ụwa gị gbanwee. Biko, dododo, rapụ nganga aka. Obi umeala bụ onye kachasị mma. Onye obi umeala na-erite ihe ọma.